Akosi mebezoku ife abekwu netiri ndị udo ya chejigide amobia ekwenye amala bofebe n'isi Akosi mebezoku oyi udo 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 gachiyo udo gachiyo udo gachiyo udo gachiyo ebe funanya hande eba udo gachi obodo kwaluwo udo gachi ewo chimubianu udo gachiye udo gachi obodo anyị ka na-ekwunu Udorachi na Nigeria numeke nunu Udorachi na Anambra nyaka nebelo Udorachi na Mobia bani ka nebuo Udorachi yo Udorachi lele ebe funanya dị n'enu weba fuke nweludo Udorachi n'ezinụlọ ka nebuo ezinụlọ enweludo n'ezinụlọ afamurugo Udorachi ka nebuo Enolia onye nwe udo n'ụwa n'oge nwetibe dị mma Udorachi ka nnekwuo n'ụwa amaobi ugbo akịrịga ka nnekwuo n'ụwa mụọ anyị nwere Udorachi ewuo na amaobi udogu Udorachi ejigiri edi onye aka na-ekwuru obodo na-eme n'ọnwa nchọba udo ebe ịfụnanya dị ebe afụgo udo ga-adị na nwanne m n'aka m na-ekwuo tete enugo Udorachi yo ka na-ekwuo n'ụwa m amaọbịa maka amaọbịa maka amaọbịa dị mma amaọbịa dị ụzọ onye bụ onye amaọbịa na-eti yo Udorachi na amaọbịa ewe yo ebe funanya dị ebe ahụ Udorachi obodo kwaluwo Udorachi Akosi mebezoku ewuo n'elu na-eme ka nkọlụ na akụkọ njibi ya akụkọ maka Udorachi akụkọ njibia na akụkọ maka Udorachi ofu nwoke nwanne m a na-akpọ Kongoga nụta nwaanyị n'ụwa na o nwere udo Kongoga nụta nwaanyị mụta nwa ma o nwere udo o weluzie n'ikpeazụ ewuo ife dị egwu eme ọnwụ bịa n'ezinụlọ Kongoga kwara akwa kedu iwe na-akwalụ n'udo adịrọ n'ezinụlọ ya Udorachi n'obodo anyị ka na-ekwunu ofu nwoke nwere ego nnekwu nọ na-enyelụ mmadụ aka o welute ofu ụbọchị nne m ụlọ ya wee kpọọ ya okoo nwa m bịa gị nụta nwaanyị ka idebe okoo wee nụta nwaanyị ka ọ mụtara ya nwa ọ mụta nwa nke izizi n'ụwa bụ anya Udorachi yo Udorachi yo ewuo Udorachi yo n'ụwa Yagolibe onye nwe udo Yagolibe Udorachi obodo anyị bụ Nigeria amamụ ka mmemme n'ụwa ka udo wee chịba udo chiba Nigeria na ibe ga-adị mma udo chiba na Anambra egwu na ibe ga-adị mma Udorachi na Amobia ka na-ekwuru obodo niile chọrọ udo n'anya ka mụ na-akọwa obodo niile chọrọ udo n'anya ka mụ na-akọwa Udorachi yo ewuo Udorachi yo n'ụwa udo Udorachi yo Udorachi yo
n'anya dị ebe ahụ udo gachi obodo kweluo udo gachi senche solibe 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 nseya solibe nseya solibe nseya solibe nseya arabadai kanke nebe anyị ndị udo gachi ejigre derike amamu ka mmemelu chim ewugo chim ewugo udo gachi yo anyị ekene bụ ọkpaligwe amọbịa ka na-ekwuno chifu Mike Okoye ọkpaligwe na chi ya mọbịa dị ya igwe amọbịa bịa kene onye tili gị n'otila ya ka ọkpaligwe daalụ igwe ga-adị n'ụlọ mgbe ebighị ebi aka n'ezi oyi mụọ nwanne dị n'obi onye ka na-ekwunu ọkwa gị si mụ tielu udoghachi egwu dedizi ka mmemenụ alili egwu enu mmụọ onye nwere ego n'ụwa na onye ahụ na-eme ibe sọlị ya udoghachi egolo akwụkwọ udoghachi nwere ego ndị udoghachi mara ife na anyị na-eme ka nwanne alili ya ọ bụ onye ka mma kpọnyite agbọghọ anụ nwanne m ọkwa gị gbalụ ụmụ tielu ndị udoghachi egwu ọkini ka mmemezi na nye aka m na-ekwu n'uwo ewuwo chi m okwuwo onye orimiri Pharmacist Emeka Kesele Nwachukwu na-ekene mi nwachimelu mma oyi m nwachimelu mma nwanne mala obi nwanne ihe nwachimelu mma na ịgadio ibi na-emela anyị n'ọdị anya alụ mma nwachi na-emela onye ri nwanne m na ịgadere m mma nwachi na-emela ọkwa gị si m ke na ori akụbe Nneka Nwachukwu ọma obi dị ya asa mma nwaanyị ọma Nneka Nwachukwu asa mma nwaanyị ọma nwaanyị mala ọgọligbuo dị ya ị ga-adịle m nwachi melu mma ọkwa gị bụ chairman Digital Healthcare odogwu na Lagos oke na-achụ ijele nze nwanne m aka na-alụ ọgwụ ọkasị mma na Naịjirịa ka m na-ekwunu ka nkene ndị patron anyị ka na-ekwunu ka nkene patron anyị na ndị nwebu ha Pastor Obi ajụrụ Nwaokoye ọbata obi na mụ bịa taịkọ n'odogwu ife na-eme n'ụwa nwaanyị adịrị onwere isi bisi Eunice agha anya iyọmụo n'ume kene gị na tete n'ebe nụọ udoghachi yo anya ka mụ na-ekwu udoghachi ejigredi ndị nwegwu na-ekene nụ adịmya arabadai ewe yo udo udoghachi yo udoghachi yo ebe bụ n'anya anyị ebe ahụ udo gachi obodo kweluo udo gachi ọkụ si mebe n'okwu amalitere na onye isi anyị na udoghachi ejigide amaka ka m na-ekwunu executive member ndị nwe n'udoghachi yo abụrụ awa prezidenti onye nwebu abatago Mr. Chigozie Mmọlụ okwu ka na-akpọnụ ike melile ọnwụnwa n'ịgadiyo ike melile ọnwụnwa daalụ n'ịgadịle m mma ọchịchị gị dị anyị mma ibi na-eme malụ mma chile anyị gaba n'ilu emesịa gafụ n'obi Chukwu Mr. Chidi Nwaokoye Chairman anyị udoghachi ejigredi ka na-akpọnuo Chinemeze ya gazeli yo ọnọlebu Chinedu ọnwa egbula ka na-akpọli yo seketili anyị daalụnụ aka ike nwoke m bịa kenene ịgadị yo enu ụwa
Joseph di Jodogwu n'ịgadịrị m mma financial secretary anyị aka onye wetalụ onye bụle mgbe bugonu ịgadịyo enu mgbadogwu ego Pọlụ Nwoye Uchi na nwata Odogwu assistant secretary n'ịgadịrị kechiyo ịnụrụ ya oke nwa n'ịgadịyo n'enu ụwa Mr. Anayo Okonkwo Apollo Stone Treasurer anyị ka na bọnụ ịgadị mma Apollo nwoke m onye tili gị n'otili mmanwụ Anayo Lisa nwanne m na ịgadị yo udoghachi yo n'enu nwa ka nne gbunu Injinia Chukwuma Jidobu n'ịgadị mma agụ na-echi ibe nwanne m ya kene provost anyị nọmba 1 alilibiya Enulia Amobi Nwoye bịa kene onye bụ igu provost anyị tu ịgadịrị m mma Mr. Monday Oyene ka nnegbuo provost anyị bịa kene Money Photos mabụ nne ya agazieli yo Mr. Jude Okonkwo onye gboo DOS nọmba 1 ịgadịrị m mma n'ụwa Chukwuku ya nwune anya bulebe na ịgadị na onye nwe gị nwere odogwu DOS2 n'ịgadịrị m mma Emeka Okonkwo PRO Igbo na-eme onwe fa asị na mmadụ na-emefa Mr. Chumo Okafọ Ọbanga m na ịgadị yo Mr. Martin ọṅụziri Igbo Pastor nwanne m onye bụrụ ebubo Enulia Mr. Anaghị Okom Chiko nwanne m Chiko n'ịgadịrị m mma Enulia Mr. Uchendu Odera ha Agheri n'ịgadị yo Enulia Mr. Felix Obiechina agụ ịmụ malụ ọbabịa kene n'ịgadị yo Mr. Obiajuru Odumodu ikonye ji ama nwanne m n'ịgadịrị m mma ọkwa gị so n'udoghachi ejighị ịdị amaka udo udoghachi yo ebe bụ n'anya dị ebe ahụ bụ udoghachi obodo ekweluwo udoghachi ọkụ si mebezokwu ndị memba ka anyị na-akpọ memba udoghachi anyị doghachilile nne ewuwo chimuo Mr. Kenokoye nwata kwọcha aka ọkwa gị nwa akwa pet company onye nwere gị nwere odogwu kwọcha aka kenelu mezi nwanne gị ọgụgụ Okoye oji na South Odogwu nwa malife oji na South n'ịkala aka na ịgadịrị m mma oji na South ya gazeli yo memba udoghachi ejigide amọbịa Okechukwu Okeke na ịdị baba ịdị na nwale onye tiri gị tila ya ka Nze Nwobi Ogbuka Ibiye Omenife Akọwọta Ogbuka Ibiye ka na-akpọ n'Akọwọta Odogwu ya gazieli yo Chibodaliti Nwakubude oke nwa na ịgadị yo kalịsịa na London iso n'udoghachi yo ka nnakọwa Mr. Chibeze Nwokoye ọdụ enyi na Suwizi n'ịgadị mma Robenadi Okonji
Ebubechukwu ka dibịa oje nwa na ịgadịyo oke nwa na ịgadịyo tete abịakwa Mr. Ugochukwu nwoke Ugobuzue nwanne m na ịgadịyo aleliya Mr. Anayo Nnọnyelụ Akụezu mba oke nwa na ịgadịyo ndoghachiyo Ọnụelebu Chinemelu ọṅụ ziri Igbo ka nnegbuo China the Honorable Mr. Chijioke ọṅụ ziri Igbo ọmalịcha na mọbịa nwanne m ịgadị mma ọmalịcha so n'odogwu egwugo na ịgadịyo Mr. Chijioke Ugojiyo ewugo Chijioke Ugoji na ịgadịyo ịmalị ya ọkọsimebezokwu Mr. Chukwu Nwike nwafulu me odogwu nwa aka ekpuchi ọnwa na ịgadịyo n'elu nwa m aka ekpuchi ọnwa nwoke mụ na ịgadịyo Mr. Nnanna Okonkwo kaka na ịgadịrị m mma n'elu nwa Mr. Obiọla Chinedu Okolida nwanne m na ịgadịyo ịmalị ya Mr. Chidebere nwa dije na ịgadịrị m mma Hunta na ịgadịrị m mma Mr. Chukwu dị nwa n'ebe ezi ewu ọsọ na ịgadịrị m mma n'elu ụwa Chibuzi Igweka obi nwannekwu akwa iso na memba oke nwa Mr. Obi Nnụba ka nnabọ ifemelu mma na ịgadịrị m mma n'ụwa udo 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 ghachiyo udo ghachiyo Ịfụnanya dị ebe ahụ udo gachi obodo kweluwo udo gachi Mr. Oluchukwu Nwobi Ayomosobe oke nwa na ịgadịyo ekene mi Injinia onye buchi adịgwe ore mma mma ugwu na amị amị teta mọbịa na ekene eweyo Mr. Ekene ajụrụ Chukwu ọkwọta ekene eze ọkwọta nwanne nna ị ga-adị n'iso n'udoghachiyo Membe Emeka Kachi omekọsi ya bụ nwa nwanne m na ị ga-adịyo ịnụlịa Mr. Obiọla dị Ijodogwu nnu Amọbịa nnu nwanne ị ga-adịyo ị ga-adịrị m mma Mr. Emeka Okoye ọlọkọ meji oke nwa m dapụlọsụ nwanne m hụ na ị ga-adịne anyị niile nna Mr. Chidi Okoye ọba Amọbịa ọba nwanne na ị ga-adịyo ịnụrị ya Mr. Ejike Nwanije Ayombenda nwanne m na ị ga-adịyo olimiri Ifemelu onye Ifeanyi Obiakọ ka m na-akpọ oke nwa na ịgadịyo iso n'ọmaba udo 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 ghachiyo udo gachi udo ghachiyo udo gachi ebe ịfụnanya dị ebe ahụ udo gachi obodo kweluwo udo gachi Mr. Gozie Nnabo memba udo ghachi ka nnabọnụ Mr. Chinedu Okonkwo the son of soil nwanne m Babaji oke nwa na ị ga-adị mma Mr. Obiọla Obelagụ Ezudene ka na-akpọnụ nwanne m na ị ga-adịyo onye orimiri Mr. Victor Jide oke nwa na ị ga-adịyo amamoka mmenụ ibe niile si anyị n'aka nwanne m udoghachiyo Chukwu okike
Nwokoye nwata anya na chi dị na mma onye orimiri Honorable nwa mama na-ede mma Mr. Ndubisi Okafọ Simifa tie eweli Mr. Chukwudi Nwanza memba ka na kpọrọ memba udo gachi ejige dị amọbịa niile Mr. Onyeka Nwani Sewaju n'ọgadele dị mma n'ụwa Mr. Uchenna Igwebike Twitter n'ọgadele dị mma ịgadio Mr. Onyeka na-emene Nweze ọkụ ọgadele dị mma oke nwa n'ịgadio abịa Mr. Uchenna mụọ nwanne Eriakụ na ịgadị n'onye mbọsị izizi ya gaziri ya Mr. Emeka aja mgbeke na ịgadị mma Mr. Dudu Nwokoye ATU amọbịa niile udo ghachiyo Chigozie Okafọ ezugo na amọbịa ezugo dogwu na tete na keneghị ewuochi mụọ na ịgadịrị m mma udo ghachiyo ebe bụ n'anya dị ebe ahụ bụ udo gachi obodo ekweluwo udo gachi alụsị Chijioke ka na-akpọ nne n'ụwa ọ ga-adị Igbo mma ị ga-adịlị m oke nwanne anyị jide ebube nne n'ụwa Mr. Godwin Ọfịcha onye isi driver Mr. Amobi Nwosu oke osisi na-eche ndụmụọ ịnọrọ ya Mr. Amobi Anichebe memba na ịgadịlị m mma oke nwa nọ gadịyo enụwa mụọ Mr. Sunday Okonkwo memba udo gachi anyị ncha niile nnanụ amala Mr. Chidi Menuba Ogwulube ego nwa mama Mr. Emeka Ngine Abụlukwe n'ịgadịlị m mma n'ụwa udo ghachiyo ebe ịfụnanya dị Mr. Abuchi Anichebe Ọsụọfịa na ịgadị alili Mr. Udoka Chidozie afụnanya ekwe nwanne m na ịgadị ọgaranya ewuwo udo ghachiyo n'ụwa agaghị ekwuno Mr. Daniel Mutochukwu Justice memba udo ghachi ejighị dị ka na-ekwuno Mr. Stanley Nwadije oke nwa na ịgadịyo Mr. Chinedu Okafọ ọ ga-adịle gị mma ewuwo ụmụnne m alịlịọ Mr. Udobuze Egbo onye udo na ịgadịrị m mma nne n'ụwa Mr. Okwuolise Okoye ọka nwele Junior bịakene na ịgadịyo Mr. Ejiofọnwobu mmiri malụnko na ịgadịyo teteneke n'ụmụo alịrịọ ọka welu Chizọba nwanne mmadụ
oke nwa na ịgadio alilio Mr. Osi Nwobu membudoghachi udoghachi na anyị balụba n'ụwa udo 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 udoghachi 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 ebe ịfụnanya dị ebe ahụ udoghachi obodo gbaluwo udoghachi Senche, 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 solibe, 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 seya, solibe, seya, solibe, seya, oduma. Ewelio, Bisoke chukwu obi, ezudo niga dị mma, ụmụ ejima, bisokwu dị lobi, Amerika niga dị yo, onye mechi. Osimebezokwu misonye ka nna ke oke nwa na ịgadio na tete nekene gị alilio Mr. S. nwa dije oke nwa membudoghachi bịa kene dị n'ụwa Osimebezokwu udoghachi balụba n'anyị hidiri nnewuo udoghachi ejigo ejiyo adimilia Richard Nwogo oke nwa na ịga dị mma Mr. Chekwu Nwogo nwanne m na ịga dị mma alili egbuwe mụọ enulia Mr. Sunday Okonkwo igwe gara ike igwe na ịga dịrị m mma n'ụwa Bisi ike chukwu nọ ya lụ karịa ọzọ na ịga dị mma ịnụli ya Bisachi kwelu onye ekwelu membudoghachi ejigre eji ga nnukwu barista siplelu nwa ọnụ sipu nwoke m ihe barista oke nwa na ịga dị yo Mr. Chidozie Nwafulume ajilija nwanne m onye ohiri mere ka ebo obi n'ezie emela amala n'osi nyaba n'ime onye ga-eme amala bịa onye Mr. Chekwu oke afọ anakwuo nwanne m na ịgadị anakwuo onye oji mmiri bịa kene nwadịa na nnọbi ya ewelio Mr. Chijoka na anwụ na dimkpa nwoke m dimkpa na ịgadịle m mma n'ụwa Mr. Obiora Nwobi nwanne m na ịgadịle m mma membudoghachi anyị niile nna Mr. Civil Kachi oke nwa na ịgadịle m mma alili uwe mmụọ ọmalịcha Mrs. Chukwu Nwobeze nwanne nke m onye nwere gị nwere dike n'ụwa Mr. Nwolisa Gabriel membudoghachi udoghachi lili nna onimiri Mr. Sunday Nwora buleti nwanne m buleti n'ịgadịle m mma ịnụlia Mr. Onyeka Okafọ bịa kene nwanne m onikwu egwu ịnụlọ ka n'ebe udoghachi malụ mma eweyo Mr. Chibuza Nairobi enyi nwanne m na ịgadị Chibuza Nairobi siwelibia Mr. Uche Nwanza Uche ka nna bọghị oke nwa na ịgadị Uche Nwanza ya gazielu nọ njudo ya chi
oke nwanne mmadụ udo ya chi manino abadaba nwa misonye ka gịnị ọ ga-adịlị gị mma nzọụkwụ nwanne nke mmụọ ọmalịcha Mesi Innocent Ifeanyi Chukwu nke onye metalụ welisi ebulu egwugo ka na-ekwu n'ụwa m ya Misi Okechukwu a na-emene memba udoghachi ejigide amabirike oke nwa na ịgadịyo Mr. Chikwelu oyi ego gbagam nwanne malobi nwanne ya alilio yoyo udo ebe bụ n'anya dị ebe ahụ ka udo ga-achị obodo ekweluwo udo ga-achị Senche ajaba solibenseya arabadai yewelio ana amaka Mr. Judu Nwoye ka na-akpọnụ nwanne malobi nwanne ya omemma Mr. Okwu dịrị Okeke memudo ya chejige dịka nnabọ Mr. Ifeanyi na-ekiye oke mgbani ga-adịrị m mma na ga-adịyo Mr. Chuka Menilu nwanne malobi nwanne ya ọfịa fụlagụ bụlobele ọfịa o Mr. Okwu dịlichi adịghị obi egwuochimu edibe anyị ga-emelu udoghachi ya anyị bara ụba udoghachi anyị erike anyị bara ụba udoghachi na anyị kalakanụ anyị elelena Mr. Steven Obi oke nwa anyị gadị mma okwu deli ọṅụ ziri igbo ka nnakpọ okwilato agazili ya Mr. Ifeanyi apụ n'ọnụ jinja olume tie amamuka mmemme n'udoghachi anyị lele nna n'ụwa m onye nlotere kpọnya nwebe aṅụrị ka nnekwu onye makpọrọ ewu n'iwe n'udoghachi ike amamuka m memeluo oke mmanịgadio Mr. Chukwu ma anya dị egwu memba udoghachi ejigo edika na-ekwuo ịnụrụ ya Mr. Kenechukwu Odumodu Dumos kalịsịa na ịgadịlị m mma Mr. Onyeka aka nnakpa egwu udoghachi anyị lele nne n'ụwa m Mr. Chukwu na-enye nwa Okoye akụnne na ọ ga-adịlị gị mma Mr. Justice Okeke nwanne malobi nwanne ya udoghachi dekene alilio udoghachi na anyị lele nne anyị bara ụba eo teta m ọbịa na-ekwunu amamuka mmemelu chimuo amala segise nọ ya udoghachi ejighị dị na anyị lele nne udo ebe bụ n'anya ebe ahụ ka udo ga-achị obodo ekweluwo udo ga-achị ndị udoghachi ka anyị lote ndị otu anyị na-alụ mmụọ ndị otu anyị nwụrụ anwụ ife ọnwụ na-emeghe dị njọ ọnwụ adịlọ mma ma nchanụ alilio ọnwụ adịlọ mma chacha ka nnekwuo Mosisi gbanugo nye m ọnwụ dị njọ Mr. Judu Nwokoye ụmụnne m ọnwụ dị njọ anyị lote ndị otu anyị nwụrụ anwụ na ọ dị mma
Mr. Dozie Ọnụọra Tentewa Nwurugo, Mr. Jonathan Okeke Mgboko Ọnwụgburiọna, ụmụdo ya chine asị mụnụ dị ọnwụ, udo ya chie n'ụwa ewuwe ochi meghe kalotebezi nwanne m ọkwa gị mere tibeludo ya chi egwu onye ka mụ na-ekwunu Pharmacist Emeka Nwachukwu Nwachimelụ mma Oriakụ gị Nneka Nwachimelụ mma ọma obi dị ya asa mma nwaanyị ọma Nwachimelụ mma hey! Onye bụ ebugo ana ụmụaka ewuwo ka na-ekwunu Nwachimelụ mma ka njedebe onye isi anyị n'udo ya chi ejigo eji mụọ ọchịrị mma gachi ọzọ na-ekwunu alili Mr. Chidozie Mmọlụ okwu ike melile ọnwụnwa ọchịrị mma gachi ọzọ udo gachi lele nna udo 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 gachi o udo gachi udo gachi o udo gachi ebe ịfụnanya dị